Ndị otu Scout Association nke Nigeria ngalaba ha nke Anambra State abagidego na njem ịga ihe okporo ụzọ dịgasị iche iche iji wee merube ụbọchị ncheta nke nnukwute nna nke ya bụ otu. Ha malitere njem a site na ụlọ ụka St. Peter's Parish nke dị na Amobia, ebe ndị otu Scout a sitere na mpaghara dịgasị iche iche na Anambra State pụtara nnọọ n'igwe wee zakọọ n'isi ogige okporochi ime obodo Ọka South nke dị na Amobia, ebe onye isi oche nchere oge ya bụ okporochi ime obodo bụ Honorable Thank God Anago nọ wee gwa ha okwu ma nyekwuzie ha nkwado ego. Ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. Okwu ya oge ndị otu Scout ahụ kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya ka Honorable Anago nọrọ kọwaa na azụghị ụmụazị ọzụzụ nke ọma so n'ihe iche aka mgba dịrị obodo n'oge dị ugbu a, ma gwazia ndị ya bụ otu Scout ka ha bụrụ ndị na-ebi ndụ ezi akparamagwa, ebe ọ gwakwara ndị ndu ha ka ha kee ji n'ume ịhụ iji sonyere ndị ọzọ na-ekunye ezi mkpụrụ n'ebe ndị ụmụaka nọ, ma kọwaa na ọ bụrụ na ebido n'oge kụzibere ụmụaka ihe dị mma na ọ ga-enye aka ibelata oke ihe ọjọọ dị n'obodo n'oge ugbu a. N'ogige Anambra Broadcasting Service ABS nke dị n'Ọka, ebe ya bụ njem okporo ụzọ bịara na njedebe, ka onye ji ọkwa Anambra State Scout Commissioner bụ Maazị Innocent Egwuatu kọwara na ihe pụtara ife na mmemme nke arọ a bụ ndonye ukwu ya bụ otu Scout Council na ụlọ ọrụ ABS nwere iji hụ na akwalitere atụmatụ na-ebunite mmepe nke ndị ntorobịa na ịgbasa okwu na ebumnuche Gọvanọ Chukwuma Soludo nwere maka ime ka Anambra bụrụ nke kacha mma. Ọ gwara ndị otu ahụ ka ha gbaa mbọ hụ na ezi akparamagwa ha bụ nke na-egosipụta ya bụ ihe bụ nke ndị mmadụ jiri hụ otu Scout n'anya, ma kwupụtakwa ebumnuche ya na ndị ebuniri n'ọkwa na ya bụ mmemme ga-abụ ndị ga-enye aka chịkọba akụrụngwa nakwa ndị mmadụ iji kwalite ya bụ otu Scout na Anambra steeti maka ọdịmma ndị na-eto eto. Na ntụnye nke ya, Kachi Patrick Nweke, onye kọwara na ya banyere n'otu Scout n'afọ 1956 mgbe ya ka n'ogugo akwụkwọ Standard 4, kọwara na ya bụ otu nyere ya aka n'inweta agamniru na ndụ. Ọ kwaziri arịrị nneghara anya eneghara ya bụ otu Scout site n'aka gọọmenti dịgasị iche iche, ma bụrụ nke ọ kọwara na o butere oke ọdịda ezi akparamagwa na-ada n'obodo dị iche iche. Ihe pụtara ihe na ya bụ mmemme nke arọ a bụ mbugo n'ọkwa ebunitere Injinia Godwin Arọnụ dịka onye isi ndị otu Patrons and Patronesses nke otu Scout Association of Nigeria ngalaba nke Anambra steeti, ya nakwa ịrọpụta Maazị Raymond Nwasolum dịka onye ji ọkwa Provincial Commissioner nke Ọka Province na ya bụ otu. Mmadụ abụọ ahụ bụrụ ndị kwere nkwa ịrụ ọrụ maka ọdịmma ya bụ otu. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.